kpọrọ m nza ahụ ọ sị m na nna ha mere dibịa mana o were oke arọbụ n'agụ nwoke na-eme dibịa na-ewe arọbụ n'agụ kịta bụ nwere nwaanyị na-achị ya na-ewe arọbụ n'agụ mgbe izu nwoke na-ewe arọbụ n'agụ bụ nwanne ọgwụ ọya na-eme ihe ọgwụ o ji apara ibubo ọ na-adị n'agụ eji ọkụ na ite ọnụ udu pakịrị ite na ọkụ ka eji edozikere arọbụ n'agụ andonze arọbụ n'agụ bụ oke arụsị ke mmadụ na njewe ntagbute ya ọsị arọbụ n'agụ mee onwe mmadụ ya eme isi arọbụ n'agụ bụ oke arụsị ụfọ mmadụ onye mere arọbụ wadibenu mere arọbụ n'agụ anaghị eme arụsị abaezi o nwere mgbe omenala bụ omenala o nwere onye eje ndị ya eme arụsị dịka arụsị bịara be ha emechakwa arụsị oke dibịa were oke arọbụ n'agụ na-eje egwochi arụsị abaezi arụsị abaezi ahụ bụ ka arụsị ahụ ghara ichetakwazi for the family arọbụ n'agụ bụ odogwu arọbụ n'agụ ọ ka bụ oke ọgwụ kụna a na-achị anyanwụ na-agbara bụ na-eche arụsị anyanwụ na-agbara bụ arụsị ọha niile arụsị na-enweghị anyanwụ na-agbara mana ọ bụghị nnukwu arụsị ma anyanwụ na-agbara bụ arụsị ịbịakwa sị ya akpụ arụsị bụ polisi arụsị akpụ na-eje ejide mmadụ agba mmadụ eme mmadụ ọlọkpa ndị Yoruba na-eke ọlọkpa akpụ arụsị bụ polisi arụsị mana ụfọdụ amaghịkwa achịghị akpụ agwụ were akpụ bụ polisi agwụ bụ owere ịghọtagwo akpụ arụsị bụ polisi arụsị ewere arọbụ n'agụ bụ oke arọbụ n'agụ iwe ọrụ ya arọbụ n'agụ m bịa mkpụtara ya ebunu ya emegoro m ya arọbụ n'agụ m bịa chi mkpụtara ya ebunu ya emegoro m ya ka arọbụ n'agụ bụ ọgwụ iwehekwa arọbụ n'agụ ụmụaka ka nwanne mgbe dibịa abịakwa eje were ite doo achị arọbụ n'agụ bụ oke arụsị arọbụ n'agụ mgbe eji akọ nshi ndị na-akọ nshi ọ na-arọbụ n'agụ emeghe ya wụ sị arọbụ n'agụ mee nọkwa oyoyo mbanụ ọ bụrụ sọ ndị dibịa nwoke ọbụla were agwụ were arọbụ n'agụ onye ọbụla were agwụ ke ha na-esi na onye ọbụla were chi onye ụwa bụ chi onye ọbụla were arọbụ n'agụ ọ bụrụ ọsọ ndị dibịa awere m arọbụ n'agụ bifo ọrụ adị dibịa nọ na ịma dibịa mbụ dibịa ọ na-adị m ntu uhe ya amụrụ m ejima mgbe a na-egbu ejima mgbe a mụrụ anyị ejima m fụta ekere ejewud n'ụdị hospital ụdị bụ mgbe ndị ọcha nọ isi m afụta ndị ọzọ afụtara for 10 days before isi m afụta and abụ m dada according to my mother ọchị na Chinefokwa a na-atụkwa ya mgbe ego ayọrọ n'isi ama ahụ na-abịa atụkwa ya ma megide ọ dibịa bịaziri saa mama m ahụ wee mụọ m so emegide papa m mere m arọbụ n'agụ mgbe m dị 2 years bochiwekwa m arụ na dibịa maka mgbe ahụ bụ ngwa gị na ihe na-eme ị na-ezu ochi ngwa gị na-ezu ochi na-egbu ma ngwa gị na-egbu mmadụ ajọ gwochiwe nọ na ịmara ọnachiri anaghị agwochite so arọbụ n'agụ bụ ọgwụ ọsọ dibịa na-ewe arọbụ n'agụ onye ọbụla na-ewe arọbụ n'agụ mana onwe ndị na-ekwu na ndị na-enwe arọbụ n'agụ bụ ndị na-agwọ oke ọgwụ ọ bụrụ ndị na-agwọ oke ọgwụ na-ewe arọbụ n'agụ onye ọbụla were arọbụ n'agụ everybody were arọbụ n'agụ ọ nọkwa ka ị na-ekwere bedị ịrahụ ọ ka ị na-ekwere arọbụ n'agụ ịsọwara nsọ ịwọ nọ sọm ndị dibịa ibe anyị ada asọ nsọ sọm ndị na-aga arụsị ada asọ nsọ a na-eri ihe enyi ha onye ji nsọ arụsị na onye na-aga ada eri ya n'ọha arinugwo m n'ọha ọ nwere mgbe m na-eri ihe echi na benechi ọ benechi chi nwani n'ebe ya bụ m ga na-eri ihe echiri data ezu ha na-ada koche ma na-ekiri ya
nwebere ya mmetọ ihe n'ọnụ mgbe netere ya ụmụaka adị m eri ya adị m ara na họteelụ mmeru eje ya na mmadụ ahụ karịa chọọ m onye nya arahụ be adị m eri nri outside adị m eri nri họteelụ ka na ụmụ gala biskiti m na-ata ha na-amachi m ma bred na ọmụọ ya na-arụ ma erizine mụ na ha na Serovita ha chi m erizine Serovita ihe m ga na-eribu ihu nri ji ọka mụ na ha ka na-azọ so ọ nsọ yere owo na-esoro meneri ya nsọ yere owo na-esoro meneri ya ihe idekwere owo nsọ ịwa nsọ m ndị na-aga arụchi na arụ ya mmadụ mana Benechi chọrọ igbu m mgbe ozugbo 3 months m sere aka nwa chọrọ ịnụ bifo nje Holland onye ọha ọzara mụ na aja abụọ were ego ya ọma ebe m bi maka nnatawa ọma ebe m o jechie n'ụtụtụ mụ na amekọ n'abalị Benechi kọọ m ngwụrọ m rarụ ya mmadụ atụrụ m ọkụkọ n'ịbọ n'ọzọ tụọ n'ọnọchi n'ọnwa ya gbasara ya onye m nwanyere m ego ebene iji bịa gbuo that is why mmadụ achụwa mmadụ ayụkwana ma na-eje dịka ụmụmba nje ele ihu m na ụmụmba bụ owere ihe m bịara igoro ọ bụrụ ma bịa tukwu ewu ma mba ọ nsọ idoro owo ọkwanụ nsọ idoro owo bụ ọrụ bụ na-agụghị a na-ere ọgwụ ha na-ere ọ were arụchi dị m n'azụ iru ebe arụchi adụ ọkwụrụ ma na ụda na-adụ ozi kịta mana iru ebe arụchi adụ ọ gburu gba ọkaba eze nwaanyị udo na-eruo 50 dịrị ebe a ma ruo echi duto nwoke na-aga ọ na-eji nsọ nwoke na-aga ọ na-eji nsọ iwu nwanne ya na ọ nwere ihe m ji eme n'ọzọ mechie n'ọzọ udene bịara mana onye udene jiri bịa bụ nwa na ọ yọrụ fabak bụchi amụra udene bịara onye agbụ mana bụchi amụra udene bịara o wee rukwa ya ọ bịara egburuchi ya ebiri wetara agwa udene bịa ka o gwara udene Benechi nọ mana ọ ndị a nwanne na ha na-agọ awa nsọ ha na-eji ụfọdụ bifo likewise bụchi nwa m jere ebe ahụ ofu echi m bịa gbuoro ya ọkụ ncha ndị emechiri mmanya nwa iji ebe egbu ọkụ ọchị m na ọ bụghị ya na-eche iche ncha na ọ bụghị nsọ arụsị bụ na onye nwa na-agọrọ ya ihe na ọ bụrụ arụsị adị igwe agọ na onye nwa na-agọrọ ya n'ọrịa bụ n'ọnụ ọ bụ Chukwu arụsị na oyere ya aka ime ihe ịpụtakwa ichewere ahụ mechiere mmanya cha na eziokwu ma echu ma gift a na-ewetara m ebe a na ndị mụ na ha na-agụ na-ewere ịbịakwa achị gị jee ka na-adụkwa 30 nọrịbe na ọ yere bịa mere ya tiri 6 ọ gaghị gị jewe obodo ejiri cha unu mere ya ihe emechara m kpọọ ya ma jino brọda chaga bịa n'oge bụ ahụ ka m jugide ọgwa m kpọọ na fon ọ bịago ọrịa ihe ọ na-arụsi nchekwa ahụ dị 10 years ọ ya eme nwa for 15 years duto nọ nsọ a na-asọrọ abụ nsọ ọra mana ọ dị ya bịa ndị nkara ọcha nkara nọ na ọ mee travel eje gbuore ya ebutere m jip woman wee si jip wee butere n'ọkara ọcha nkara awụ oburu jip na dị ma na aka nata jip ahụ nkara o were ji nrụ ọrụ ji m 200 million ọ bịara ebe a ha gbuo ya ọkụkọ beti n'udo ka a ghara ịkwụ m ụgwọ ahụ oyi ma ife ahụ oriri na oriri Abakaliki ọrụ nrụ ọrụ ha ma jiri aka ha kweta ma aka nchọ ha na-ego nshi a na-eme ihe niile mgbe nchọkwara ha ya akwụọ so isi arụsị bụ ego na a na-agụ agụ ka ofu arụsị nyewe nke dị ọra riwe nke gị ọ na-eme mmadụ a na-adịte ndị aka ị na-ekwe gbute echeta arụsị a na-ekiri ijekwere ihe ọchị unu gị na-eme ọfụma onye nne ya ahụta ịmara uche wendo eme gị ọ jụọ ya ọ dị ka ana ndị na-azụ ana mmadụ ịbịa n'oke ala ụgbaburu ana letakwa na mgbe ahụ anya ahụ ị na-azọ
ọkwa papa gị maara maka ọkwa papa gị o nwere ike ọba bụ na papa gị o nwere ike ọ bụ fọfada o nwere arụsị ha ji ime arụsị adị eru ure ọya bụ na anụ na-agba ogu onwe na anụkwa arụsị ahụ atụrụ fọrọ nga ahụ ịbịagoburu ha ọgbaghị nkịtị imeche uche dị na-ese ya ntabụ ajụọ ya achị na ọ ya akwa ya wụ ede egbukwara ike akwakwa ahụ na ọ were nwanne na-emedibe ebe ya na ọgwụ ọ na-agwọgburu ya ihe ama na ogu gburu onwe duto na ana ị na-azọ so ndị dibịa tagburu onwe ha n'afọ ebe okwe na igburu mmadụ ebe ole ị na-akọ nshi ebe ole ị na-eme andị m gburu emu ọkwa ndị na-ebo ọkwa ndị na-eme dameni dibịa na-eme ka ọ bụrụ sọsọ ya dị na famili mana mgbe anyị na-arụ mmadụ aka ofu aka onye dịrị na-arụ ọkwa ịnọ anything ị na-emekwa God na aja ahụ ego na-ewechetere ya onye ọmazụ n'ọya daalụ sọ nwanne m daalụ enwere ike ịmakwute na arọbụnagụ na ọgwụ na-ejekọ ndị enyi nwere ịkọwara anyị maka ọgwụ akwụkwọ na ọgwụ dịka m si gwa bụ ngwụ mụwa bụ Nnabụike Ozuma ọzọ Karamatas ọzọ Benechi Ujameze aka ji ọfọ ya m gwara na ọgwụ ịgbatụkwa agwụ ihe arụ arọbụnagụ n'ọha na Igbo na-ejekọrịta ọ na-adị ka di na nwunye dibịa arọbụnagụ agwụ nghọtagwo ime agwụ ọ nwere ndị mme ekwe arọbụnagụ ọ bụrụ sọ agwụ mana mgbe gboo oke dibịa dị emechakwa arụsị a na-egwuchi arụsị abaezi o nwere arụsị abaezi buru ibu o nwere ike ọba bụ na arụsị ụra ike ọ na-eri ego ọha ya na-eri ego mitin ewu nkwa ya emere arụsị abaezi emekwa arụsị abaezi a na-awụ dada echi na-atụ oyi na arụsị ọma dị na-egbe ọ bụrụ ego ihe riri ma ndị so were ego ahụ riri sọmbụ ndị arụsị sọmbụ ndị chọọchị sọmbụ ndị oriri ego ọha achị anaghị adị ọma ọ bụ a na-ewe arụsị abaezi and onye mma akwanye dị na arụsị abaezi onye ọma ewe ha arọbụnagụ imekwa arọbụnagụ ihe ha eme mana ụmụ dibịa kịta ama ha ihe bụ arụsị abaezi echekuwe ndị mmadụ ihe arụsị abaezi kịta ụdị na-eze agụ o nwere ike aba agụta n'afọ or 5 ndị ọzọ ịmanụ dibịa kịta bụ ka ya ruo na elu ruo na agba mee nka onwe ọzọ marụ nta onye na-afụzi mgbọrọgwụ ọkwa ịrụkwachi igo mgbọrọgwụ iruo n'oge ọnụ market ose ọchanja ijegote mgbọrọgwụ onwe ọzọ marụ n'ikwu ọka nwa ịhụ onye abụ ọka nwa na-agwọ many things ọ nwere onye fibroid ọka nwa na-agwọ mgbara o nwere ụdị ajọ ọrịa ya abịa ọka nwa na-agwọ mana ụfọdụ ama ha so arụsị ọbụla nwere ihe ọ na-agwọ so n'ọya daalụ sọ abịakwa n'ọgwụ enwere ịma na enwere asị na-enwe akwụkwọ na ọgwụ ndị ndọrọ ọgwụ enwe shiri nke ya nwekwuru ọgwụ ego n'ime ọgwụ na ndị mmadụ na-afind ọgwụ ego very problematic ndị enyi nwere ikwu maka ya abịakwa n'ọgwụ ego o nwere dibịa dị mmadụ ọgwụ ego dị many o nwere ndị ọgwụ ego ọba abụna na ogboro mmadụ like now ka m were arụsị anyị Benechi bụ the first ọgwụ ego ewere the whole world jikọ m ihe o ji bụrụ the ọgwụ ego ewere for the whole world ndị ojibuola mbịakwa were ọjị mere si agụ biko na ihe bụ mkpa m na ego bụ mkpa m na a na-achụ m emere ọjị imetakwa anyị na-egburu ya ọkọ o nwere ike ọdụ ọwa ọ na-ekwe eje ọwa n'Igbo isi ọka Benechi ya jere ọka ihe ọ na-arụ ọ na-amị maka ikuku ị na-ekwuche ọ na-ejekọ owe ọwa ikwuru ọ bịa mere ihe nwa ikwuru o mechere ihe nwa ikwuru ịbịa irefuo ọkwa bụ iji asịrị ji egbuo ya ọkụkọ kwa ghara arụsị ikwere ọkụ ichi iriwa na owe ezikwa na owe asịrị je ije gbuo ya ọkụkọ wee nwa ya bụ ime chekwere ọjị taa nwa ọmandị 2 weeks ịbịara be ihe anya ahịa azụwa ije gbuo ya ọkụ ikwete ego ahịa azụwakwa egbuore ego ikwete efi ahịa azụwakwa ikwere egbuore efi ọwa bụ ọgwụ ego
ihe ị na-eme a na-aka ọwa abụna ma ọ nwere ndị na-egbu mmadụ eji agwọ ọgwụ ego amaghị m ọwa ọzọ maka bụ na o nwere otu a na-aba ka ya kpata ego nghọdụ adị 6 months 6 years ịmaghị 6 years bụ ivukwa ụlọ etete ịba ya maka na ama gwakwa ya ihe dịrị ya ma ọ kpatakwa 6 months na ịya awụ ikweta na ịya awụ nene ọkwa ka ya kpata ego ka ụwa na aha ịya akpata ịya na o nwere mgbe andụ pụrụ egwu akwa m ihe ọ bụ egwu akwa nọ nta ka ọ dị andị pụrụ egwu akwa m n'ọka ọ dị ọya dị n'ụwa onye ma o nwere nke bara onye nwa bịa bịa nwee cha ndị otu ịbara kwado okwu ọgwụ gokwa akpati ọ bụkwa 3 months 6 years ọka ụfụ ya uche ịkaje ba ha nke 30 years ije bawa nke 6 years achọ gịnị na ọwa ihe na-eme nshakụ a month a week onye Sudan a week to complete 6 years or was that one ọ kpatara ego ọ rụrụ ụlọ elu ọ rụrụ ụlọ ala ọ gbara moto mana ọ bụghị ya ụzọ ego eji akwụkwọ ọgwụ ego rinne mana aka m adịghọ achị na ebekere m ndụ ka ebekere bụ ọnwụ mma nsed ya agbakwa ọgwụ ego ma chọwa arụsị kara aka were jee ihe ihe oke ite na-enye ego mana ọ wee mee nke ihe esigwo oke ite ọ narịghị mmadụ akwụna ewe njọ ahịa ite akwụna ọ na-enye ego mana o wee ka ihe esi mee ọ narịghị ego mana akwụna ama njọ ụbọchị adịrọ mma ha ji spam ụmụaka arụọ mana spam ahụ bụ ogolo soteji mmadụ ma ọ dị amarọ dịbịa ya gwa ya akwụna ama njọ ụbọchị agba aka weta spam chọwa ya ihe arata ka iwetazie spam ị na-achọwa na ọ shortage of life mana ndị na-agwa ama anya ọ bụ so egwu ego adịrọ mma ọ ka mma insed ya gwụkwe jọwa arụchi kara aka were ọkọ ya were ọjị ya kwee nkwa na arụchi ya ego ịchọkwara ma idokwa ndụ rie makwa idokwa ndụ rie ghọtagwo so nọ ya oke ite ka ị makwu nọ awere na oke awere ha bụ ọgwụ ego onye gwọrọ oke ite ma ọ gwụ oke awere onye gwọrọ oke ite oke ite ahụ bụkwa awere oke ite adịghị iche awere dịrị iche ọ na-enye ego mana ọ bụ na ọgwụ ego ọ na-enye ego ịfụ ọ na kịta ụmụaka yahoo ụmụ nwaanyị bụ ha jizi agwọ ọgwụ ego ha ye nwaanyị ahụ nwaanyị evere enta moto ọbara moto apara nwere ike ọcha gị ọtụghara wee mmiri agụwa ịma onye mama na-eriju ya papa na-eriju ya ọ na-agụ mgbe ọ ga-edekwa ewe mmiri ọgụ ndị ike gwụ evuru eje hotel anachara ihe dị n'arụ ya mgbe a na-achịkwa ihe dị n'arụ ya mgbe ọya ha dị ndị na-ebe ọya wa afọ kpakpakpa ọndụ ọgwụ ego bụ ndị a ọndụrụ nteji ọfụ ọgwụ ego ndị chukwu ya ekpe ikpe ndị aja na ya ekpe ikpe ịghọ ịbịagwa be nkịta ọ dị nka nka achị ọbụghọ m chata egbute o were ewe lọk ndị niile rụọrọ ọrụ sonso nrụgharị dibịa kwere m nkwa ha karịrị ọ bụrụ na ha mechara mee bema bụrụ steeti mana ọ bụrụ dibịa ọzọ ime ekwerịa o were gwugbuo m mana adị m eme ihe na-eme bụ chukwu dowe ya ọmụndụ wonde weta onye ya akwụ m ụgwọ ihe m mere maka okwute azụ m ka isi egbu mmadụ letakwa okwute azụ ị na-egbu mmadụ na ọkwụghọrọ ụgwọ ihe iji na ọkwụghọrọ ụgwọ letakwa okwute azụ maka ị nwere ike imechi n'ọnwa 100 oyikwara ikpeazụ ndị ohi gburu atụtụwa ụmụ gị that is why mmadụ egbu mmadụ chukwu ya ekpe na-agbara m chukwu na aja na-agbara m ọgụ ọdịnala bụ nji eje eziokwu na ndụ ka nji eje n'ọhịa ya ahụ na-ere ọchị na mara ọchị ana m arị ka esi ire ọchị na mara ọchị ị nwere ike ịbịaba nna rụrụ nneche ya nwụ nye soro ọ bụrụ na ịrụkwa ọrụ onwe ya wa masị ya na wa
ya megodo m ihe breki onye soro ahụ mgbe m breki kwa onye so chu ịbịakwa rụọ ọrụ nga ọrụ ahụ bifo onye ahụ ya abịa ọrụ ya erechekwa onye na-abịa be m na-emego na-ewe $. Ị na-akpọ m na fon mere iwe ewe na m azabeghị mgba farik chapụtakwara mma azaghị so n'ọya daalụ sọ ị nwere arụsị ike dị na mbọ ma baanyị na be ka gwaka anyị ihe ọ na-arụ echi ike dị na mbọ ma baanyị ihe ndị ọhụrụ ochi bụ ndị amụsụ ndị ọjọọ na ị na-egbu mmadụ ọ na-egburu mmadụ ọ bụrụ na o nwere onye gburu asọspekt ya na mmadụ gburu ịbịa n'ike dị na mbọ ma ọ nwere ihe anyị eme jiri ọbọgwụ mee na ọbọ otu nke ọnụ mee egbe na ojii mee i were eje yie n'ihi onye ozi ahụ egburu ị na-ahụ onye ahụ egburu afụta chụọ onye gburu ọ chụọ akwa o tinyere onye ọmazidenti onye ọma awụ and bifo ọwụọ chi na ọkwa ya gburu onye onye ike dị na mbọ ma ba na-eme ihe ọ na-achụ bụ ọjọọ ọgwụ ivuru ajọ ọgwụ bịa ebe o mebigwo and ya na ọgwụ a na-anọta ịbịakwa ebe ọgwụ na ọ na-achụ arụsị ihe beta ebe arụsị na ọchụọ ihe beta ebe ọgwụ na o mebie ya onye ọjọọ ya mụsị bịakwa ebe a o nwere nwa ụmụ m bịara ebe a 4 days ago ọ bata mpete ma ọ gaghị azụ ọ bata ngwa ọjọọ were oche tụkwue n'akụkụ wa ọ bụrụ arụsị na-achụ ọ bụrụ na ọ bata n'ike ọ pịatuo onye ọ na-eme ndị amụsụ anọgide agba ndị ma ebe agba ndị ahụ mbịa wụọ mbịakwa ma awụọ m wee jekwa echi agụ ka ọbịa m na jee ya bụ ndị iji bifo ọ ga-ada abịa mma achụ mgbe egbuo mmadụ okenye na okwukọ egwu okwu ọ ghara ndị bụ ojii gbago na praịmarị skuul chere nwụcha ụmụ ọ wee ji ndị onye m gwa mama ha wee chi aji ajụọ mama na ajụjụ na ha onye a na ome adịghị mma ọma mbata be m na ọ bụrụ na ome dị mma ọ bata ọmụ na-achụ na-ahụ onye a na ihe na-eje nwa nwoke si na nwa nwaanyị wee si na ọjọọ ndịkwa ọdụ ka ọ dawata o mere aka na nchi anụ ọdụ uto na ya ji ekene nọ n'obenechi ọ bụrụ na ọ n'obenechi hafụ ike dị na mba otituo nwa nwaanyị si ma oriri amụsị ncha ị na-ajụ ma oriri amụsị ebe niile bụ agwara ndị ya gwara ya bụ ije esi otituo na aka ha chi ha bịa kọnfam gọ n'ọfụrụ m nwa ka ya kọnfam ncha ọkachi mgba m riri amụsụ ka uje gbuo mama unu mama unu eriokwa amụsụ were ire unu gụọ ụzọ ọnụ na amụsị amara ọnwa ada amacha mmiri ama onye chịkwa agha dị amara egwu mmiri ijukwa ije na Anambra eri ọya ada amacha mmiri ama arụsị amara ọnwa oke ogboma nwa ya na mgbe ụmụ 12 mgbe kpochakwa ụmụ ahụ niile n'ọya ọ bụ ike dị na mbọ ma baanyị na-eme ọ na-azọ mmadụ ọ na-enye ego ma ndị ọ na-arụkarị mbụ ndị yahoo ọ na-arụ ihe n'ọba anyị ji mee ndị ọchịchị ha ji win anyị kpedoro onye otu tia onye a win okpodo ihu na ndị niile kwụghara tọn ọ bụ ihe ọ na-arụ daalụ sọ nwanne m daalụ ọzọ